Hey guys, Flo here. We have some errands to run in the village. We've already been to Oraukwu to drop something. We are now on our way to Awka, and the thought just came to me to share this drive around with you. Enjoy! If you see your hometown, let me know in the comments. Down this side, no? Somewhere. Where is the hotel? Oh, hotel there, ba. Good morning. How are you? Agulu Lake Resort. Resort. I'm okay. What's your name and where you calling from? Okay. There the signboard. Huh? It has not been opened though. Mm. Okay. Everyone, how about the lock? Side that road, Side that road. It has to do with your. Can you go to the? Hello. Good day. Can we just we'll drive in and out? Okay. Santa Claus! Okay. I can't stop blaming you. I don't So know you what heard you it from did. the horse's mouth. Whatever you did, please don't. And the horse Hello, was good morning. urinating. No. Government, government worker now. Oh yeah, no, no. Oh, how much? Good man. How are you? Ndị tulip. Golden tulip. What's your name and where you calling from, baby? What's your name Because and where you calling from? around it, oh, the Ezu. So what's They included facilities for boating. that? Much. How old are you? Ụmụ Owere. Hello, much. Ọrụ ihe a chọpụrụ ime mgbe mgbe injinia ha ka nọ. Ha nọ. Asị na ndị galik si na achọrọ ile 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 ezu. Ile ezu. Amụ eji ekpa mgbe anwa. Ọ illiteracy na-akọ. How old are you? Okay. Anyị weta development, ndị mmadụ a na-agba ọsọ from development. And not around the time emelu the resort hotel for Enugu, the Nike Lake. Nike Lake. Really? Yes. Mba o. Yes, good Eche na Nike Lake Nke- predate. nke Nike Nke ahụ teka. mgbe ahụ, o teka. Eh, nke a Nke ahụ mgbe a na-eme apụ na adụ. Ehe nụ. Tonya, you need to speak up now. Anaghịzi afụta the lake. No, the- Before ị nọvu ebe a, ọ dịka o torutecha sef ebe a. Amaghịzị m, ọ dị nke ọ dị earth work emere ebe a. Bụ ihe chụrụ the Ihe mmiri. chụrụ the- Yes. yes. Because owu Because the bridge dị bụ na ọ na-aga across. Yes, imekwa before. Ị nọrọ ebe a, ụmụ ndị moto ihe anọ ọnya. Ihe anọ ọnya. Ah, wọchịkwa George. Yeah, biko, moto ahụ echetezi m I have moto. a picture that I took, and the back was really Ị fụtara ya now? Ndị a, Because ebe a na- n'elu that man na-aka ụka. Ehe, Before na-ebie ị na-afụ the lake. mmiri. Ọ earthwork a ha mere ebe a ka ha ji wee chụọ the mmiri. Hello. Hello, good morning. And because that time, due to na mmiri na-erute ebe a, a na-enwe outsurge of crocodile. Crocodiles, yes. Ada afụziri ya since. Nke a bụchi ihe na-eme a mewutere ndụ dọra. Gba bus from Lagos. But I say, why don't you take a flight? He said, you take a flight, ruo Enugu. Ị gbara ajọ ụzọ nata ebe a. By then, ị bago bus nata ebe a. Meanwhile, flight, ị makwa mgbe ọ na-etake off. So many disappointments. Tinyekwuru kịta nụwa, once your flight is beyond 3, Yeah. it, they will not All accept 7 because o'clock na flight. a na-arụ ọrụ na Enugu airport. Oh. It will, all only morning hours. But ọ dị stressful. From 3 ha ebido ọrụ till the next morning. Nke Asaba ahụ nọ na-alụkwa dị ọlụ. Nke ọ ee a na-arụ only two airliners can land on international basis. Ndị bụ ụzọ bịawa bụ Ethiopia Airline. O But nwere ihe ha another one. na-alụ ọ alụcha ya ka upgrade ya ka ọ gịnị? Because ha upgrade bugo ya ka ihe ha na-alụkwa na. All the wrong way. The wrong way adịsọrọ ma ndị international airliners na complain. So ya ka ha na-arụ ọrụ ma international airport, it has been commissioned. Arụgo buildings to reflect that standard. But all wrong ways. All wrong ways. Ọba airport nọ. Ọba Onye na plan ịlụ airport. Ọba airport, the former Ọba airport, ife dị na ya kịta anụnwa mbuze. So mana this new governor na-eme another one at ihe na Gbarịa. n'ọnwa Igbo n'akụkụ be ha ee Umuleri, the neighboring town to Aguleri. Akalije. Ebe a enwe, ebe a ka enwe massive land. Ebe a ka akwesịrị itinye ya n'Ọka, a na-ebuja side. Kedu land? No land. Anaghịzi n'Ọka. Enwezikwa ana n'Ọka. Onwe no gọọmenti land dị n'Ọka. Ọ na-azụkọ ihe gọọmenti chọrọ ime. Onwezi ala dị n'Ọka. You can't do it. Ọka kịta. O mee ya close to Ọka, not Just m Ugwu Ọba ka ihe eje, which is in Ee, Enugu Ugwu Ọba State. is in Enugu State. Ọ ya ọwụ na emekọtara ndị Ugwu Ọba si na ha chọrọ ịnọ Anambra. Ugwu Ọba will be another alọ London. Because ebe a ka e eje ru most this most of these things anyị na-ekwu. Ha nwere massive land. Ha nọrọ ebe a na-ekiri capital ma ha nọ na tail. A na-asụ dịka ndị Enugu steeti. Mba. Ha na-asụ ka ndị Ọka. Ha anaghị asụcha ka Ọka, but ha na-asụta central nwere ọnụokwu. Ha na ha nwere ọnụokwu, ha kwesịrị ịnọ na Anambra State. But ọ dị ka reason eji wee ọ dị ka reason eji wee mee ha Enugu State maka mmiri ahụ dị ebe ahụ. Maybe ewezie mmiri a wee mee natural boundary. Ọ bụrụ na ajụ ha jụburu na ha chọrọ ịnọ Anambra, ịnọ ha na Ọka ịnọ. Akwa ebe a ka Governor's Lodge. Sure. How old are you? Is that your age? Maybe you may appreciate it from the How front. old are you? 14. Are you sure? Na flavor. Alright, that's fine. N'abalị a. N'abalị a ka ihe niile ga-eme. Mbaka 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 stop go from ọ na-agụzi ezigbo egwu kịta. Amazi m ka o si agụso egwu ụka. Joji. Where is your location? Your location. Mbaka won ya sị, "This boy na-enye m nsogbu o." Okay, Ya dozicha ọkọtọkọ ha. Ọkwa na ọgọlụ nwoke Chibu. Onye ụmụnze. Onye ụmụnze eziokwu. Left signboard Governor's Lodge. Tell the words a cappella. Ee, side ahụ azụ ya. Now, it means singing without any musical Why are they closing that a road? cappella. Nke ebe a. Onye nwa lead to the gate. No, For the security. Front. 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 Oke nke ni. Ọ ha ncha. Ọ, oge Boko Haram bidoro. Ebe a ka enwe the commissioner of police, ebe a ka ọfịs ya dị. O nwekwa mgbe they allow private cars to pass, commercial ejesi ebe ọzọ. Very sure. So kịta ka ihe ihe anyị ebe anyị agba. Anyị agba n'ụzọ ndị a na-agba kịta sizi azụ. Madre mia. So emechiri ụzọ akụ. Ya echedị m checkpoint na ịgafe Yes, ịgafe. no, ụzọ Igbo ukwu ka anyị a. What's your name again? 555. By the way, a cappella and Because the one is supposed to ịfụ nọ na this side. Okay. Hello, Sammy. How are you? I'm sorry. I'm going to take that from you. So, just N'ezie, ofu ụzọ nwa dịkwa ebe a, nke a bịa paakị ebe a. location and age. Wow, prison. Your name and location. That is another world which is not good for human beings, but people are staying there. Onye meta ihe nga. Done their Ojebe nga. N'ebe nka the wall a Hey. plastered. Ka abụrụ nke Ndị a- na ị na-efe agba ama fence. Mba, no, no, that's nothing like that. Even up. What's Eh, the famous ukwu ọjị without the ukwu ọjị. Without ukwu ọjị. Ouch, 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 ouch. Ọ dị egwu. Mgbe izi ị na-abịa ịya fuse bụ nke ọra ka ọjị ahụ. Gbudogbo. Eh, they've cut it. Big enough for two or This one, the person wants the original one, which is this black one. Why is black one now? Four. Ego ne got none. Eh? Nke a iko milk ka ha ji rie efere. This one is milk cup. It's not. Surprise bụ na eche m na ụdị ha na a na-asị na na ụmụazị anyị adị under 18. Ya ụmụ ya ọ na-akpọ. Ọ na-enwe. Nwanne ọga ha si nie. Ọkwa ka enweta ibe dị mma ka nwoke ji gwọgọ ọgwụ ego emegetezie ọgwụ anaghị ya nwa nwunye nwa nwoke nwa nwoke ahụ anwụrụ ọnwụ ọmụta nwaanyị ọ dị makwa na ọ bụ na ana nwa ibe dị mma ka anyị ji kwuo. Ụfọdụ akọwasịrị ọrụ ha. Ọ na-eme asị ndị anyị iwetago nwa n'ọnwụ ihe ewetazi nwunye gị. Sịkwa ka enweta ibe dị mma ka Ọ nne. nwoke gwọgọ na akwụna emegetezie agbọghọ ebute ọnya nwa nye amụlọ ndị nye amụlọ ọma nwụrụ ọnwụ ibele ibe dị mma na mmemme ibe a sị na dibịa na-agbata ara ndị mmadụ agbajebere enwe ibe ba na-achọ Mba. ba na-achọ n'ibe dị mma Enu. nnekwute ego ogologo ndụ na-arụ ike iyo iyo chimege ibe dị mma na-esi ike wee bịa okike ekele ụwa nye m ibe dị mma ọlọgwụ ka enweta ibe dị mma ka nwoke ji baa otu egwu emegetezie nwa ka abụghị mbe kedu ahụle ka enwe n'ịkpatasịrị ego oyibo wee bata be gị nwa ka abụghị mbe. Eh, side ahụ ha na-anọ. Enwekwusịrị ike imele gaba ị ga-enwetakwa ibe dị mma. Hey. Etinyere ego. Ndị ime ya abịakwa gị alụ oge ka aka ọ dị njọ ị ga-enwetakwa ibe dị mma. Nsị na wọsị m ga-eme nwoke bụ nwoke ịnụta nwaanyị dị njọ. Try ya with groundnut here, I like it. Gasịa nwekwu obi dị njọ ịmalị mgbe mmiri na ọkụ Try mmụọ ebe. dị be gị iyo iyo jibiri. Try ya. Onye ọbụla chọrọ ibe dị mma enyi nwoke na enyi nwaanyị bụkwa ka ikwe mụta ibe. Ọ ya ebe ọ ya atọkarị wụ na Mụta nnekwu ibe. Ọ naghị atọ m ụtọ na ọ bụrụ na ose adịghị ya, anaghị enjoy ji ahụ. Ezigbo agwa bụ nwa nwaanyị ụlọ kwuru dị na-ete ose aka agwa amakakwa mma uru. Ndị egbu onwe ebe a. Ọ bụrụ ife niile ị na-afụ ezigbo nwaanyị dị mma nwa mara mma nwekwara agwa dị mma uru. A na-aga na-abịa na mbido agbọghọ guzochi ya agwa ya. The other Kechie side. ya ekechie. Ọ dị dị ịgbada otu akịta on the left. Wee lụrụ ya malụkwa na ọbụla etu o si dị n'ọyị ka ọ dị n'ọnụnụ nwanne m gbadokwa anya ugbo. Ọ Chibundụ ka a na-agwa. Ụmụ agbọghọ niile va niile tụziri iji ego vachezosie na onye bụbu ogbenye ka ga-akpatakwa ego ugbo na ọ gbasie mbọ ike ibe dị mma ka anyị na-ekwu olu nji na-egwu. Rio Obiano is Ọ working bụrụ ụzọ everywhere. ụmụ agbọghọ Ndị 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 market nọ. ebe nwoke Willie is working willingly. biko kwetị ya ịmalụkwa echi. Willing, willing. Willie. Library. Ọ nke a dị n'iro. Ọ nke Christmas. Ndị fine art. You create an abstract, leaving the people to think about what they are seeing. Hey, the right. Hospital. Private hospital. Nwoke ahụ. Na-eke n'olu ego si ruo obodo ebulu egwu n'olu ego si ruo. Ebe Juhel. Ụmụ obili ikwe abịagokwe m. Ihe ọ na-arụ ebe a. Nwesị n'aka ya wụrụ nwa ihe. All the Nwesị n'aka ya intravenous wụrụ nwa, nwesị n'aka ya injection and wụrụ drip. nwa ihe. Aka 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 tile tile iyo iyo tile tile iyo iyo tile tile iyo iyo tile tile iyo iyo tile tile iyo go tile tile iyo go tile tile iyo go tile tile ndị uwe ejime ndị uwe ejime ndị uwe ejime iyo iyo tile tile iyo iyo tile tile iyo iyo tile tile. Anụ akwa eme ahụ. Tile tile. You know that's not right. N'ebe a, ọ bụrụ na ị pụtara n'oge na ha na-enwe plenty buses. Maka ebe ticket. Ma you have to involve that guy. Na-ekenu n'elu eluigwe si eme m. Obi n'igwe nuje n'elu ehihie. Na ndị Ebe a ka ndị na-eme APC nọ. ego na-eme Chukwu. Esigo na mgbago ebe na ụfụta. Olise zanụ ebere ji uwe. Akwụ nwa ogbenye n'elu ga-alụwe Chukwu. N'ile mmiri otu osisi dị Chukwu. Champion wee jee nụọ oge anyị Tie bịara. egwu ebube dike. Mụ na nyanwa nọ na village. Egwu Mechaa nụ, o ji mechaa dị abịa. Nnekwute mmọnwụ na-akpụ oyi. Jidere ya n'ọnwụ. Mberede nyere dike, ọkwa mberede ka mberede. Dọbala tule, dọbala tule, n'olu n'oge osi elu. Ala chimee, ala chimee, ewu chimee, ewu chimee, jiwu n'olu ego na-ewu, ewu chimee, osimiri na-esokwa anyị na mmemme. Dọbala tule, dọbala tule, n'olu elu ego osi elu. Ala chimee, na bụla mụ na chimelele ka m na-ebe n'elu desi na anyị adị oyi. Mana na Chukwu, where is this happening? Ibe na-ewe m iwe n'elu ụwa bụ na nwoke nwunye ya. A sị na nwoke. Ọkaiwu nke a biko. Ha ọ na Ee. okay, ndị a na-ele normal Ee, price. 145. Ebe ka nwoke ga-esi yọ nwoke iri ihe. Onye ọ dị ọsịsọ. Ifute ebe a by 10, ya by 4. Ele mgbe m pụtara ahịa mana mmelela anya ma ncha ma ọ bụ nwaanyị kwuelu ya ewu ma ọ bụ ngwuolu ya azụ ebe m na-abụ ka mbụ na-ekwu oyi. Ibe nwoke nyere nwoke Ibi ihe. nke a jide. Hold am for me. Mbọsị oye jide. N'onu. Ihe ọ ga-eji Nyekwelu m aka. Ma mbọsị oge jide. Nne n'olu. Ihe ọmụ na-enyere gị aka. Kama ọ chọrọ onye dị ya mma guys, ịkwadokwa anya iburu azụ omume na nso inyebe ego nyewe na nso ọrụ obodo n'ihu. Si n'olugo ka o si erue ebube dike na ị ga-adị egwu. Si n'ụlọ ọgwụ ka esi eme ebe ọ na-achị na-eme anyị abịago ka anyị si Ya abịa. Udekwe. Kedu ka isi wee nụchata egwu a nnọọ wee jekwetị? Lekwa joy ka ịwara ya ọsọ. Ibe nna m ka m na-ekwu. Ebe ọ imelụ mmadụ ajọka n'elu ụwa oo. Ebe ajọ ịgbagarị ya ọsọ. n'elu ụwa oo. Imezi hemi nwa. Ime hemi nwa. Oke solu ngwere mmiri, ọkọkwanụ ngwere ọnya nkọkọ oke, ịbụ ajọ ịgbagharị ya ọsọ. Ị na-anụ ka mmụ na-ebu n'ugwu, ọrụ obodo n'olu m. Ụfọdụ ka egburu egbu, gbasa ajọ ijekere ike. Osukwu na cheleku. Cheleku. Ee, afọ adị ọzọ. Cheleku. Ọ bụ icheku. Ọnya nụ icheku, o nwere ndị na-abịa cheleku, so Velvet Tamarind Hotel. Ebe ndị nwe ọrụ n'ọsọ na-eme, ndị nwe ọrụ nọ n'ụsọ. Onye mgbu na-egosi ilu, ma ndị nwe ọrụ na-ezochi ilu nwa. Ma ndị nwe ọrụ na-ezochi ilu nwa. Ibe nna-alụ ka mbụ ga-eli ibe. Ụfọdụ nọ n'ime nga, ọ bụla ebe ajọ ọyị na-emesị mmadụ. Ebe ma na ọ dịlọ mma, inweta ajọ ọyị ma mebe ajọ ibe. Ịhụ ajọ ọyị gbagharị ya ọsọ. Ibe nna bụ ka mbụ na-ekwu. Ụfọdụ niile gova ji asụ ọbịa maka na ajọ ọyị na-etu iti ya abịa. Etu ede ọchịrị ọsụwa. Ọchịrị n'azụ. Etu ede nọ n'igbo. Ọ nọ n'igbo ahụ. Ọ nọ n'igbo ego. Ụmụ nwaanyị enwekarịa n'alụ. Gbanwere. Ma mgbe ego gị agụ. Ọchị ahụ ịtọ n'aka nri. Ụmụ nwaanyị amagbagharị Ịbụọ n'aka ekpe. Gawanụ nwaanyị ego 5 seconds ka ị na-achọ. Ọ gafecha. Lee n'anya 35 na anyị emove more than 10 feet. Ọ bụrụ na Abuja, ihu speed eji emove maka moto akarịka. Inwe opportunity na-achọ gear. Meanwhile, the thing nwekwa countdown. Ụmụ countdown. It wouldn't stop because of you. Ị kwesịrị i prepare onwe gị na during the Straight. countdown. O nwere ndị keke ya wachara green ewe mebe dọba onye nọ n'ebe a na-adụ ya, the thing account go 5 seconds. 5 seconds, moto ịtọ ma ị Moto ịtọ ya ebe eji iwe move. Ụmụ obili Igbo bido egwu, ọha na eze m Igbo gbaba egwu, ọla abịala ije kwebelu m iyo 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 tile tile iyo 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 tile tile iyo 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 tile tile.